Na size anyị ga-egwu egwu echi. Ọ bụrụ na na-abịa ụwa bịa na-abụ na ịtọ otu ha na ka m gara. Uru dị na size anyị. Edigo m marketing research dị ebe niile na-ere akpati ozu afro size m. Sọsọ ndị ogologo ka m fụrụ. Mgbe a mara na ihe Chineke kwere na nkwa ga-emezu na ndụ. Amara m ka ihe o kwere gị ma nke ihe ọrụ. Maka ihe onye yọrọ ka onye enye ya. Ihe yọrọ m ga-anọ ebe a bụ ogologo ndụ 210 years na-apụ n'ihe. Maka ndị otu nha otu anwụọ ọkpa nwụchuru m anwụchu. Ihe na-eche m uche bụ ebee ka ụmụ m ga-egote akpati ya eji edi. Maka anwụ abịara akpati saiz nwere nye m. Ụkọchukwu kwuru okwu Chukwu si aja na ara aja ntụbara ntụzụzụrụ arụ nzuzu. Ma nwa ndị rego akpati ahụ papa anyị ọha ka ya gaa ha si were dị ebie ya. Onye buru akpati ahụ bata onye ọbụ na atị si were ebie ya. Achọta mmadụ egwu binata mmadụ. Onye ọbụla bịara ebe a taa, I wish you what God give to me. Onye amara Chineke nyere m asị na ọ ga-abara onye ọbụla n'aha Jizọs. Enwere m ọla ọcha, enwere m ọla edo. Onye amara m nwere ka m ji eme ọkọ n'efu. Any moment from now, ihe niile batara ebe a ma ndị na-outside, nwa ọbụla a ga-amụ na bụrụ ga-abụ exactly ugbo ezi oke. Can I hear amen? Ọ gịnị? Kedu ihe na-ahịa m? Now God forbid. Now no back to sender. Ụfọdụ si Holy Ghost fire. Ụfọdụ si back to sender. Ọ na nwa mgbe ka mara isi akpụ ka ọ na agụba adịrọ nkọ. Agụba adịrọ nkọ. Ọba dị m mma. Ọsọ ka nwaanyị na-agbama jide ndị nwa ya aka ezigbo ọsọ mee ndị nwa na-ajụ ya n'anya na-ajụ ya n'otu besi iche ụna-adị ya mana mgbe ọ bụla nri jụrụ ebe a kịta achọghị m ofu nwaanyị jụọ onye kedu ebe onye nwa Amerịka bụ ọ batara ebe a ka ndị nyụọ nke m ihe mere na m akwụghị iyeri ntị bụ na mbụ ebe ọ na-ege maka nwaanyị ọ bụla akwụghị iyeri ntị gịnị ka ọ bụ ọ na-ege ọrịa ihe chọrọ ime ka ụmụ mara abụ ihe dị n'olu dị n'Igbo anything woman do man can do it better mana language anything man do woman can do it better bụ asị edebere gị bọtụrụ sị gị ya mara gị anya very common thing boy ndị na-agba bọọlụ tia Arsenal and Chelsea onye yi red tia Arsenal onye yi blue masị ya Chelsea onye nke anyị ilo na-agbagharịa onye masị ya no referee nke akụkọ ụtọ ọ ga-agba ya ọ coach ndị Arsenal ahịa bụ Arsenal Wenger so nke ọzọ ga-awụzi Chelsea Wenger na coach dị Chelsea isi ya wụ Chelsea Wenger ọ Mourinho taa Mourinho agbara isi awọ ole ka a na-agba masị 0-0 ya jụọ m onye nwe 0 Macross ọ ka m mema mere ya chụm n'azụ bọọlụ ị na-agbara m ọsọ si ya mba ị hụrụ bọọlụ a na-agba 0-0 kochi ma ahụ ati baka na baka enye go ladies and gentlemen Abakaliki stika anya na n'azụ mụta onye iro m hụrụ m kocha. My brother, you are blocking Range Rover Sport 2015 model. You are blocking Venza. You are blocking Lamborghini. Please go and remove that your family problem from the road. Go and remove that ancestral cause, that ancient altar. Now we did for church. One day, I heard pastor shout, "The way women control men in this ministry is bad. Men, we are meant to be on top. If you know that your wife controls you in this house, stand up." Every man will be there stand. Only one man will not be stand. As the man said, pastor happy. Yes, we still have men. Men of virtue, men of honor, as they near the man. One congregate them say, "Na man," and the man tell pastor, "Pastor, I beg you, na my wife." Say, "Make I don't stand up."